China ya wapụrụ ya eriri ahụ n'ọkụ ọtụtụ. Mepee ya ọfụma ka kamera sete ya. Pojke kan inte reflekta isen. Jo. Kom. Chika se nema ya. China rezi ya hapo chika so dawa ya ba. Na kabupu kata. Chika sa cut zini ya wuri ya ga tu funa das bingi ga do scissor sang. Ah. Aya bwegu. Chineke gazegi gasoro nchika sa. Gazegi no basiki. Chineke gazegi goba. Chineke gazegi. Chineke gazegi. Chineke gazegi no basiki. Chineke gazegi. Amurogenanya. I horogenanya. Binyata ga ebi begino. I horogenanya. I want to spell or chicken so. I want to spell or chicken so. Una cut so you na dina njikere. Chi. E. K. A. Me. C. O. Chicken soup.